Ịtamụ gbagide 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 wee gbakwasị otu nwatakịrị nwaanyị a na-akpọ Ọmalugo. Ọmalugo bụ nwata nwaanyị malụ oke mma dị egwu a na-eji ama atụ n'obodo fa niile ma n'obodo ndị ọzọ gbara obodo fa okilikili. Ka m kọọrọ unu obere akụkọ maka Ọmalugo. Ọmalugo bụ nwata nwaanyị nne na nna ya chọrọ nwa achọ tupu e wee mụta ya. Ha jelube dibịa ukwu jee ebe dibịa nta ebe ha na-achọ nwa. E wee mesie wee maalụ fa atụ otu dibịa bi n'Arọchukwu. Ha wee gaba ebe a. Ha lụrụ ebe a dibịa a gwachasịa fa mechalụ ha ife ma nyekwa ha olileanya. Mgbe oge lụrụ, nne Ọmalugo tụrụ ime wee mụta Ọmalugo. Ụzọ ihe abụọ ka dibịa gwalụ fa ha ga-eme. Nke izizi bụ na ha ga-ewube obi ebe ha ga na-ekpere nya bụ dibịa. Nke a ka nne Ọmalugo melụ. Ihe ọzọ dibịa gwalụ fa na ha ga-eme bụ na ha agaghị anwa anwa mee Ọmalugo ihe ọbụla ya kpasuo iwe, na ha ya na-apa Ọmalugo dịka akwa. Nke a ka ha na-emekwa ọtụmadị nne ya, mana ọ na-ewute nne ya maka na ọ marọ ka ọ ya esi fụ nwa ya ka ọ ya esi na-eme ihe na-adịrọ mma, ọ ghara ịbalị ya mba maka iwe wee nye. Ọmalugo na-asọ iwe. Nke a mere na Ọmalugo enwero nsọpụrụ chaa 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 chaa. Ọ nara erube isi, ọ nara ege ntị. Ihe ọbụla isi eme na nke a ka ọ na-eme, nke isi ya mee nke a ka ọ ya eme. Ma okenye onye ọbụla ọ fụrụ ọ dịa ka ọnya zọgbuo onye, ọ dịa ka o nwere ọzọ onye dị ka ya. O wee luo otu ụbọchị, e wee kụọ ekwe n'obodo maka na obodo fa o nwere oge ọ na-elu mmanwụ obodo fa agaghalịa n'obodo. O wee luo ụbọchị a wee kụọ ekwe wee gwa ndị obodo na mmanwụ Odumayaga na-aga, si onye apụtakwa n'ezi. Mmadụ anara apụta ezi gaghalịa n'obodo ụbọchị a mmanwụ Odumayaga ji agaghalị. Ụbọchị a mmanwụ Odumayaga ya aga ka nne na nna Ọmalugo nwere okwu dị oke mkpa ha chọrọ ijeje za. Ha wee kpọọ Ọmalugo wee gwa ya ka ọ nọrọ ọfụma, nya pụkwa n'ezi. Nne ya nwelu ji na ejuna wee nye Ọmalugo si ya o ruo oruru chi nya rụọ ji anụnwa ruo eju ka ọ taa. Ọ dọkwala ya aka na ntị ma yọọ ya nya dịka biko si anya bulu ụzọ rụọ ji tupu ọ rụọ ejuna, maka na o bulu ụzọ rụọ ejuna na ejuna ya agbanyụlụ ya ọkụ. Ka nne na nna ya na-apụ wee luo n'oge abalị, agụụ agụbịa, o wee banye ijeje sie nri ọ ga-eri, wee hapụ ihe nne ya si anya mee wee jee jeje mebe ọzọ. O wee jeje bulu ụzọ wee rube eju, eju wee gbanyụọlụ ya ọkụ. Ọ na-eghalị anya, o wee kpọwa ndị odibie. Nwee gbe nwugo bịa n'ebe a. Ka ụmụ odibie na-elutọsịa ngwa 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 were unu mma ka unu baa n'ime ọhịa ka unu jeje gbatalụ m nkụ na agụụ na-agụ m ka m sie nri ka m lie. Ụmụ odibie wee jụ ma chetakwalie si anọ tata ka mmanwụ Odumayaga ji aga na o nwere onye na-apụ ezi. O wee gbakaa onye bụ mmanwụ Odumayaga wanụ ọtụtụlụ mma na o ya eji ka ojije fụkedị nya bụ na o ya ejizi maka mmanwụ Odumayaga wee bulu ọnụ wee nakpuo. Ọmalugo wee tipụ wee gaba n'ime abalị a. Ụmụ odibie yọbịa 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 si anya ga na ọkachie ntị wee gaa. Ka ọ na-aga n'ụzọ ka ọ na-anụ na-ezute anụ ụda ọtụtụ ihe ụjọ dị iche iche. Geenụ ntị ka unu nụ ụda ndị mmụọ. Ọmalugo na-aga tupu ọ mara ihe na-emenụ nekwe mmanwụ oduma ya ga ya ga. Ọ sị ya, "Ị bụ onye? Ị marụ na mụ bụ Ọmalugo? Pụọlụ m n'ụzọ ka m gafele echichi kpata nkụ." Mmanwụ oduma ya ga ya ga si ya, "Tukwe." Ọ sị ya, "Tukwe nke gị." Mmanwụ oduma ya ga ya ga si ya, "Yaga." Ọ sị ya, "Yaga nke gị." Mmanwụ oduma ya ga wee tụgharịa wee bulu nji ya wee bufenye Ọmalugo, wee tụtụrụzie mmụọ Ọmalugo. Nya bụ mmanwụ oduma ya ga wee bụrụzie mmanwụ malụ mma. Ọmalugo wee tụgharịzie wee jọọ oke njọ. Ọmalugo ene onwe ya anya na-arụ chimegbuome obe, tụrapụ mma ya, tụrapụ ihe niile, ma mgbaaka ya, ma nke ọgba n'olu, ma nke okpu n'isi, tụrapụ ha ncha wee lachapụ ọsọ, wee gbagide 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 wee gbanaa be ha. Ka ọ na-agbanata ka ụmụ odibie na-afụ ya na-asị, ọ bụ onye bụ ihe? Ọ na-asị ya na onyenwa bụ Ọmalugo. Ha asị ya mbụ ụmụ odibie rapụ ya gbọba n'ime ụlọ, kwachie ụzọ. O wee dine n'ezi wee na-eche mgbe nne ya na nne ya batalụ. O luo mgbe nne na nna ya batalụ, wee fụ onye dine n'ezi, ha na-amarọzi onye ọ bụ, maka na o nwere ka o si nwee dịka Ọmalugo. Ha wee jụba, ọ bụ onye bụ ihe a? Ọmalugo wee gụbalụ ha egwu. Ihe unu ga na-ekwenụ m bụ Ọmalugo. Nne m akwa n'Ọmalugo nwa ọma o. Ọmalugo. Nne m akwa n'Ọmalugo nwa ọma o. Ọmalugo. Nne m nyelu nji na-eju na o. Ọmalugo. Nne m bulu ụzọ rụọ ji nkwenu o. Ọmalugo. Bulu ụzọ rụba na-eju na o. Ọmalugo. Na-eju na-agbanye ose alụmọkụ o. Ọmalugo. Nwa egbe gụta ọkụ, nwa egbe ajụno. Ọmalugo. Ugo gụta ọkụ, nwa ugo ajụno. Ọmalugo. Alụ n'ọba jebe n'okwu ọkụ o. Ọmalugo. Nwanne ụzọ zudu ma yaga yaga. Ọmalugo. Ọsị mụ tukwe nsị ya tukwe nke ya o. Ọmalugo. Ọsị mụ kwụọ ya nsị ya kwụọ ya nke ya o. Ọmalugo. Mụ na ya nalụ m mma m o. Ọmalugo. Tupu n'ukwe nalụ ya njọ ya o. Ọmalugo. Ọmalugo ugo nwa ọma. Ọmalugo. Nne m akwa n'Ọmalugo nwa ọma. Ọmalugo. Ugo nwa ọma. Ọmalugo. Hey! Ewo Chimegbukwa m o. Nne na nna Ọmalugo wee bee, nne ya wee gbaba n'okpu alụsị nụ, wee yọba alụsị ka ọ bịakwa bịa zọọlụ ha nwaanyị onyelụ ha, maka na ọkwa ya gwara ha ka ha esi wee mebe Ọmalugo si akpasukwe n'ewu ihe ọbụla ọ chọrọ si ime elie nya nọ nya mere eji wee mee Ọmalugo wee bụrụ nwatakịrị nara erube isi. Akwa ka nna ya begidelu begide alụsị nụ wee zi ya wee tụdatali ya ogwu oyi eji wee jee nụsụ mmanwụ oduma yaga yaga ọgụ. O wee were ogwu ni wee gaba kpọrọ Ọmalugo. Ha wee gagidekwe n'ụzọ n'ihe egwu niile dị iche iche ha na-anụ, wee pụta wee fụ ebe mmanwụ oduma yaga yaga na Ugomma nọ wee gbanwee. Nna ya wee nọrọ ebe a wee kpọwa mmanwụ oduma yaga yaga si ya pụta. Mmanwụ oduma yaga yaga wee pụta, ya na nne Ọmalugo wee nụba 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 nụba. Nne Ọmalugo wee melie mmanwụ oduma yaga yaga. Mmanwụ oduma yaga yaga tụgharịzikwa bulu nji ya welukwe mma Ọmalugo nye ya chi ya. Ọmalugo wee tụgharịzie wee mazie mma karịa ka o si wee maa na mbụ. Ha wee naba. Ka ha na-analụ chi eforo efo, Ọmalugo ebinigo zaba ihe, sibe nni, chube mmiri, saba efere. Ihe ọ na-eme nụrụ eri amụrụ ya. Ọmalugo wee bụrụzie nwatakịrị nwere nsọpụrụ, nwatakịrị na-eme ihe na-atọ nne na nna ya obi ụtọ. Unu mana a sị na agbịsị gbuo otula ọmụla akọ. Nke a mere Ọmalugo na-erubezi isi ọfụ ndị okenye ọkpọdeelu fa, onye ọbụla ọfụlụ okene, onye o mejọrọ ọ na-ayọ. O wee mechaa wee luo n'ikpeazụ, nwa eze wee bịa wee nụlụ Ọmalugo. Unu afụgo na irube isi amaka, ige ntị amaka. A sịkwana na nwata melụ nke eme nke ka ị wee rapụ nwa gị ka o were eme ihe na-adịrọ mma, egbu ya nkịtị. Mba, aya na-akụziri ụmụaka nke bụ ezigbo ihe n'agbanyeghị ihe ọbụla. Ifochakpi wọọ. Igbo bụ sọ mma ka ọ dịzikwanụ n'izu ụka na-abịa.